Ka gaba n'iru ụfọdụ ndị na-eme njem bụ ndị nọ n'Awka akwagharịrị banyere na ego moto na-agarazi ọnụ ọkachasị n'oge ekeresimesi a ma kpọkuo ndị nke a metụtara ka amara ihe mere maka ya iji wee belata ahụ ndị mmadụ na-ata ka ndị mmadụ nwee ike ịga ahụ ndị ha hụrụ n'anya n'oge ekeresimesi a. Nke a bụ ụfọdụ ihe ndị mmadụ na-ekwu bụ ndị gwara onye nta akụkọ anyị bụ Manel Okonkwo okwu n'ụfọdụ ọdụ ụgbọala dị iche iche. Otu onye n'ime ndị ahụ gwara ABS okwu n'oge ya bụ njem bụ Nwada Empress Immaculata, onye gosipụtara obi aṅụrị ọ nwere na o si Anambra na-ana n'obodo ya bụ Ahia nke dị n'Ebonyi steeti ije kpolie ndụ ya na ezinụlọ ya nakwazi ndị enyi ya n'obodo ya, ebe ọ kwaziri alịlị na ego ọ na-akwụzi iji wee mee njem si na Anambra wee gaa n'obodo ya bụzi nnọọ ihe garara ọkụ ọnụ n'oge ugbu a na ọ bụ na enebe ya anya n'otu ọ dịbu n'afọ gara aga. Ndị ọzọ gwara ndị ABS okwu gụnyere Maazị Valentine Maluife na Nwada Goodness Ọnụọha, ndị si Anambra na-ana na be ha n'Abia steeti, kwupụtara na oge ekeresimesi nakwazi afọ ọhụụ bụ oge ha ji enwe obi aṅụrị ha na ezinụlọ ha nakwazi ndị enyi ha, ebe ha kpọkụziri ndị gọọmenti nakwazi ndị ọzọ ọnụ na-elu n'okwu ka ha bụ ndị ga-amụ ihe ha mere iji wee hụ na ego na-ele ihe n'ahịa nakwazi ego one eji agba ụgbọala eme njem bụ ihe ga-ebenete iji wee mee ka ndị mmadụ nwee ike ịdị na-anakwu ndị ha hụrụ n'anya n'oge ihe mmemme dịka oge ugbu a. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.